So one them ni kai sine ku gini wo afa nne bala afa nne na nna m bara m ka na-akpọ nnọjie muchi ka m nọjie echi wee fụ ihe dị mma na ndụ m na mma anwụ n'ike na afọ Igbo m na nna m bara m nnọjie muchi ka m nọjie echi Igbo m Igbo na anụkwa ni ọzọ agwa m nsu na ndị ya na-akpọta ndị ya na-eso m na-eme iberibe ya na-awụ ndị afọ akwụkwọ eke ọzọ aza n'okwu ọma onye eke ọzọ chetazim ihe ọ zara nke ya aza maọbụkọsị na aha nna ya wụ ji ọbakọsị n'oge nke tata awụrụ nnọjichi nwere ike onye ọzọ ma akpọta ọ bụrụ nnọbọchị mụ na ewere nnọbọchị nke tata wee mee iberibe ya mere m ya nọjikwere chi tata n'ebe a wee mee iberibe a wee werekwa n'ọnụ wee zie ndị be anyị ozi wee kụziere ndị be anyị mkpa ọ dị iji mkpọkọrọ ihe ndị oyibo kpọrọ mfulutu ihe ndị be anyị kpọrọ ọja ka esi eji ọja were akpọlite mmụọ mmadụ ka esi eji ọja eme ka onye iwe na-ewe wee dị mma mana tupu anyị eje nwanne nwoke gịnị wee ezigbo aha gị na aha nna gị daisi aha nna gị afa nna m mụrụ m bụ Okafọ bụ afa nna m Okafọ oke ịbụ aha gị bụ ị na-akọwa na aha gị bụ Nnọjie Muchi afa nna m bụ Okafọ kwa oke Nnọjie Muchi Okafọ otu wee dị nna njide ise ọnwa afọ Igbo ka ewu nna gị amụsiri nna gị ike odogwu afa gị amaka Nnọjie Muchi na nnọbọ Muchi mana ị ma na ebe ịzago Nnọjie Muchi n'ụwa ịbịakwa ebe a mụ na gị nnọbọ ọchị nna gị bụrụ Okafọ ọ bịakwa ebe a amazị mbọ ya nwe nkapịafọ mana ha niile nwere iberibe aha anyị na-eme ụnụ akpakwara m ụnụ egbukwana m n'aka aha nwanne m nwoke ewu Nnọjie Muchi Okafọ ere ya sị AGWASKI oji ọnụ egbu ọja oji ọnụ eme ihe niile hei odogwu akata aka nwanne m ihe anyị na-akpata ata ndị na-ege anyị ntị bụ kedu uru ọja bara ya bụ isiokwu anyị tata maka na ndị Igbo ama ha uru daisi ihe eji ọja eme abịazie kịta ihe na-anụ bebi ise ka ihe ya ogbesi yo ndị mere mmadụ dabdị m mma n'obi o ọ dịkwaghị ọ bụ Chukwu kere ukwu dị masị ya dịghị mma n'obi o unu bụ ndị ala o a na-agụlụgbada a na-akọtakwuzie sef na-asị ọ bụ nnọọ nsị ha ewezikwele na egwu ọdịnala ewezikwele egwu ọ na-awụ Timazi na-ejelu m ọrụ ọgụna na-afịọ hei ọgụna hei ọdụm ka m binie ọgụna na-eme ọkwanụ n'isi mbido ebe ihe niile na-eme ọgụna isi mbido ebe onye ị chọrọ iwe aghịrị tandele n'isi mbido ọgụna hei asị m nọ na-ewelu ihe anụ kpukwu ndị nọ si gị fụrụ nnọọ gawa hei so nke tat unu anụ uru ọja balụ ihe eji ọja eme hei ọ dị m nnọọ ka n'ozimiri ọ dị m ka na-awụgharị ụwa awụgharị ka na-asị na mmadụ wụchakwa obinite ihe eji ọja eme ka anyị na-ekwu mbido TV ebe ihe na-eme ebe ihe na-akpọtụ unu n'obodo anyị Igbo bụ Igbo n'unu nwere ihe dị mma o Igbo bụ Igbo n'unu nwere ihe dị mma na ndị Igbo amaghị ihe ha nwere ihe Chukwu jiri chọọ ha mma odogwu gbuo dike na mgbe ihe ike mere achọ dike achọ unu na-asịsị iwepụ ukwe n'ọdịnala ndị Igbo ihe eji mara ndị Igbo si dị ụwa afọkụ iyi afọkụ dem yụpụ ayụpụkwanụ na yụpụ eriri afọ gịnị ihe emenụ na ihe dị n'afọ gịnị na-eme na odogwu ya kenụ m ọnụ ogbu ọja nwanne m agwasị ka ihe m odogwu eyi oku na-akpọ mmadụ ugboro na ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ ọgbọghị na ndụ ọkpọghị n'ọnwụ ọgịnị na-eme Igbo bụ Igbo ndị ọma ndị eji biri unu were ihe Igbo were na ihe Igbo hapụkana nọ na yọpụ na fọkụ hapụkana na ụmụ ihe a na ọdụ ha nọ mma
na ihe eji mara ndị Igbo ihe eji akpọlite Chukwu ihe eji akpọlite obi mmadụ nwanne m yapekene yapelu delu ji hey ọgụnụnụ asị m na agba m nkịtị asị m sisi gburu nnọọ na-aga asị m agba m nnọọ nkịtị asị m si gburu nnọọ na-aga asị m unu na Igbo were na ihe daisi Chukwu ekene dere ike m ke masị onye Igbo ụwa to ụwa ọzọ ya ebe ka ya bụ onye Igbo ka m bụrụ na bụ ụwa to ụwa ebe ka ya bụ mba bụkwa onye Igbo ọzọkwa ya bịakwa gị ama bụ onye Igbo nsọ nọ ndebisi ọsị na ọgụn ekene dịrị obi n'Igbo ụwa to ụwa m ọzọ ekwe m onye Igbo maka na Igbo nwere ihe o ji abụọ na-egbu ifkwara ụdị ị na-egbu nnọọ ihe anụ ọ bụrụ na m bụ Chukwu mana abụghị m Chukwu ọ bụrụ na ihe dịka na m bụ Chukwu ndị n'ụwa kịta na-ekesa ọsọ dọla na dash ndị mmadụ ego maka na obi adịgwo m mma ihe eji akpọlite obi ihe eji eme mmadụ obi aghịrị ndị be anyị na-achọ ịtụfuche ihe ụmụ ihe niile eji ama ịbịakwuzi na agbamnkwụ kịta o nwere nke mere nụ mbọsị ya eji eme na agbamnkwụ bụkwa ihe ndị oyibo na-akpọ traditional marriage that is tradition ihe culture eji ka esi anụ nwaanyị na dice na omenala Igbo ịghọtara na-ekwu agwaski ọkwa na-aghọta nnekwu mana ọkwa ijenugo agbamnkwụ ma ihe a na-agbu ọja anyị na-aga n'ihe n'oge ọbụla ị na-agatakwa ebe anyị fụ ebe a na-eti ụmụ egwu ndị ọbịara ọfụ anụ egwu mgbada tinti mgbe ọ na-awụ sometimes ngekata o nwere nke ọ na-awụ ngekata ngeta mma ha amaghị ha na-ekwu ebe ahụ ndị ọsị na-ekweziri ịtọkpọm asị mma agbakane ka oyi egwu ọbụrụ na egwu ihe niile ndị be anyị na-achọzi ịtụfu ya bezie na agbamnkwụ a na-akpọ chefuzie ụmụ ihe anụ ụwa ngwala ogwu ejiri mara Igbo eji ya eji wee na-ewelite na kọlchọ Igbo ayarekwa na ọdịnala Igbo wukwu imekọta nụ ka ọwụọ onye na-akwadokwa na ọ ya awaghịkwa awụ maka na isi mbido bịara ka ha dọọ anyị adọ Igbo gwuye ka Igbo iro like nwanne nwoke na-azụ Igbo iro mgbe ọbụla efuri ọkwụrụ n'ụzọ nnekọta ya si efe anyị Igbo iro ọ bụ onye abala afa omee ka afọ abalị ya mgbe ọbụla ije n'ụzọ Igbo ukwuru n'etiti ụzọ gbanye aka n'ukwu maka na ji bazie gị Igbo iro kama ya ndị ọma agwa nne esi bagharịa ya si tụgharịa afa gị asị tụgharịa afa nna ụna ọ bụrụ anyị wanazi Okechi ọ na-abụrụ Okechi mana a na-ekwe m Ekechi mmadụ na ọkwa ego ka m na-ekechi nwanne nwoke n'ime ihe ọjụ na anụwa ebe ka unu na-eji egbugasị ọja ụna ebe ihe gbasara ahịa na-eme anyị na-alụ ihe na-amasị ya bụ ihe aṅụrị anyị na-agba nkwụ nwaanyị gba anyị na-aga anyị na-ekupụta nwa kpọkwa na anyị na-agakwa ị na-emepe ụlọgụ Chukwu mere ihe dị mma ịgbakwa anyị ga-eme gịnị anyị ga-adọkọ nọnyere ego dịka nọ n'isi mbido ihe dị mma Chineke na-ebe onye mbido ka ọ bụ ihe anyị na-achọkwa bụ ihe dị mma ka ndị be anyị na-achọ bụ ndị Igbo na Chukwu si agbaba mbọ anyị na-agba mbọ osi kpọrọ nkụ na-ekwu okwu ewe na-ekwere okwu anyị were na-eje nabata na ihe a bụ ihe ọma ka anyị na-achọ n'etiti ebe ndị Igbo nọ gosikwe ndị Igbo n'ofu n'ofu dịka o si na-ekwu okwu ọ sị na Chukwu bụ isi mbido mana ka m metukwe Chukwu afa Jesu Kristi odogwu odogwu akata ka onye wuru n'obe maka ihe ọkwa gị jere ije denu mmiri mewa ya gokule ejiba o Jesu Kristi ọkwa gị mere we ogbe ya eze ọkwa gị were ọnụ wee gozi agwasị ka nwanne m na-egbu ọja na-akwụgharị o Jesu Kristi ọkwa gị bụ gbuo dike o Jesu Kristi ọkwa gị bụ gbuo dike na mgbe ihe ike mere achọ dike achọ mgbe ijere n'Izrel o ijekwere na Nazaret o ọkwa gị bụ udu asụrụ na mba nụ ya na mba otu ya na-akpọ ofu ugboro abụọ Jesu Kristi ọkwa gị zụrụ ụmụ Izrel nri n'ịkpa odogwu akata ka odogwu nwanne m odogwu ịkpọlite Lazarọs onye gwụlawụ n'ọnwụ onye dị adị ka gị Jesu Kristi odogwu mbimbi mbirimbi o Jesu Kristi ọ tachara nkata ose ahụ mmiri odogwu tukenere m Jesu mafa o tuole m Jesu mafa odogwu hei ọgịnị odogwu Jizọs ribe mgbe m gbagotere n'eluigwe anyị wee kụọ ya akụ mana ka Jos jide nnọọ ndị anyị nyere gị n'ụwa anyị gbagotere n'eluigwe ma wee kụọ ya siri dị ike dịta ka afụfụ eyi onye na-akpọ m anụmanụ ka ọ na-ada
Hey! Organa dinner. Organa dinner. Organa. Yeah. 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 Ha! Hey! Organa dinner. Organa dinner. Hey! Agwaski nwanne m odogwu ka ibu. Odogwu kata ka ibu nwanne m nwoke ekene dịrị gị n'ihi na egbu nọ na-erike nwanne m. Chukwu jiri ọnụ wee gozie o wele ndị Chukwu si na na na-agba kama na o ji ụkwụ agba nke ya Agwaski ka jikwa ọnụ wee bụrụ si ilo na do nke ndị Igbo welu. Na Messi ya na-eyeke goolu Messi nwanne m Agwaski ji ọnụ ya gbawi nke ya o.